Archbishop province na Niger maburu Bishop uka Anglican na Diocese Awka Most Reverend Alexandra Ibezim nọ nso anụnwa wee chie mmadụ isii echichi Ukochukwu nakwa mmadụ itoolu ndị Deacon Most Reverend Ibezim mel nke anụnwa n'oge o jere njem ịgbasa oziọma nke Chineke na Trinity Ordination Service na St. Peter's Parish Umuokpu Awka. Onye ọlụ anya Amaka Chibuzokoye nọ ebe a malitere anyị ozi aka isonyere ya. Emerubere iji wee chie ndị ụkọchukwu ọhụrụ bụ nke osoto aka na-achị steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim na ndị ọkaikpe nke ya bụ diocese nke onye isi ha bụ chancellor nke diocese Awka bụ Justice Okeke, ndị eze ọdịnala dị iche iche, ndị enyi, ndị ikwu na ibe na ndị ezinụlọ bụ ndị bịara idonyere ndị a akpọgotere n'oche dịka ndị ụkọchukwu ukwu mgbe ọ na-echizi ndị a echichi dịka ndị ụkọchukwu. Ka Most Reverend Ibezim gwara ha ka ha baa kwusaa oziọma nke Chineke ma gbasaa ya na mba niile ma bie ndụ dịka esi wee tụziaka n'akwụkwọ nsọ ma kwupụta mgbaghara mmehie ma kwupụta ngọzi nke Chineke na-enye. Ọ gara n'iru ma yọọ ha si ha ka ha bụrụ ndị na-ekpe ekpere, bụrụ ndị na-agụ akwụkwọ nsọ iji wee hụ na ha na-eto eto ma na-abawanye ụba na oku akpọrọ ha. Mgbe ọ na-ekwuzi okwu Chukwu ka Venerable Chris Ogbodo siri na dịka ndị agha nke Chineke na ha ga-eji ebe a na-ekwu okwu Chukwu wee na-ekwusa okwu nsọ nke Kraịst. Ebe ọ gara n'iru ma kọwaa ebe ahụ dịka oke ikike ha nwere iji wee buo ya wee megide ekwesu na mmehie. N'otu aka ahụ ka onye osote aka na-achị steeti a bụ Onyekachukwu Ibezim kwupụtara na ọchịchị nọ ugbu a na-adọnyere ndị ụka ukwu iji wee hụ na enwere mmepe zuru oke ma sikwazịa na ha na-aga n'iru n'imugharị ihe ndị ọzọ dị iche iche na-emetụkwa aka na okpuru ebe niile dị iche iche eji alụ ọlụ oyibo iji wee hụ na enwere Anambra State nke bụ ihe nke ala ha. Onye President Mothers Union Province nke Niger na Diocese nke Awka bụ Oriakụ Mata Ibezim gwara ụmụ nwanyị adọnyetere di ha n'ọkwa ọhụrụ ka ha dọnyere di ha ukwu ma rotere ha na ha sokwazi na ndị akpọrọ oku n'ọlụ n'okwu ha dị iche iche. Ka mmadụ na-abụ n'ime ndị a echiri echichi ọhụrụ bụ Reverend Ezugo na Reverend Okeke kwupụtara obi aṅụrị ha wee nye Chineke ma kwewoo nkwa na ha ga-arụ ọrụ dịka okpukpoku ha si wee dị ma debekwe iwu nke ha nwụrụ. Abụ m Amaka Chibuzokoye maka akụkọ ụwa ABS.